Mụnwa bụ Ọsọfịa nwa ezigbo Nwokoli na-asị gị ife abụ Ugwumba. Kwanyere mba anyị ugwu, kwanyere Igbo ugwu. Ugwumba ọ dị ka Igbo niile so Rangers n'azụ. Etu ndị Igbo si nabata Rangers mgbanwe na ihe anyị na-aza bụ East Central State ka anyị ncha bụ ma Imo ma Abia ma Ebonyi ma every type of one state mgbanwe. So onye ọbụla onye Igbo ọbụla na support Rangers ma rukwa ma echi o hapụkwa na enwezi Enyimba nwee nke Rangers jekwa ịgba bọọlụ na Aba otu aka Aba ga-esikwa ju stadium niile haji ịgba bọọlụ na Owerri otu akwa ka a ga-esi. So ndị Igbo kachikwa Rangers a klọb ha ji eme ọnụ klọb na-ejebe relegation since afọ ọmụrụ ya wee ruo today ka bụ proud of ndị Igbo and everything. Ihe dị iche na ya na-abụ na ndị na-aza asụ Igbo bataziri ya na everything maka mgbe anyị na-ekwughị ihe a bụ sọsọ ndị mgbe ahụ amacha ọka anyị bụ anara travel to another club si na ị na-eji ịgba bọọlụ or anything na-amacha ịgbachara ana ewere gị na Rangers enye gị ọrụ na Sports Council ewere gị na Vasco enye gị ọrụ na P&T. So ụdị mgbari na a na-agbari na adịrọ mgbanwe. So ebe a ka anyị nọ either na ịgbara Rangers or na ịgba Vasco or na ịgbara other clubs nọkwa around Igbo land. Ebe a ka anyị nọgidezi ịrịtayazi ya ịrụbazi ọrụ na Sports Council ịbụ Sports Council staff. Nọziara ebe anwa mawe ya pension na every other thing. Ya bụ na enweghị dịka etu ga-esi na ihe a bụ ụgwọ akwụrụ dịka onye na-agbara Rangers bọọlụ dịka ọ dị ugbu a mgbe kịta a na-akwụ ụgwọ enweghị mgbe a nọkọtasị oke n'ọnwa mbụ ruru na ihe bago na-aba bụ ego akwụrụ. Mba ihe dị mgbe anwa bụ na ewere gị ka onye ọrụ oyibo enwere ka ọrụ onye ọrụ oyibo ewere anyị ncha niile na Sports Commission nye anyị level 7 level 6 isizi ebe a na-egro ka ndị ọzọ si egro ewere ihe dị ka mgbe anwa na akwụrụgo nnukwu ụgwọ dị otu a ka ime nka mee nka. So ọrụ oyibo anwa in short mgbe izu anyị bido ọ na-aba ịgbasa ọrụ anyị eje training na mgbede agbasa ọrụ oyibo n'ụtụtụ efife mgbede anyị eje training. So o nwere ihe dị ka n'ọrụ anyị ka ọ bụbụ bọọlụ abụrụ ọrụ anyị mgbe anwa na ha ji pass time ihe aja mana mgbe a bịazi onyebezie anyị afa nyebezie anyị ihe ndị ọzọ bọọlụ sizi ebe anwa na-eguro. So anyị dị happy na anyị led the foundation maka ọ bụrụ ugbu a ka ihe a na-emenụ ịka bịa n'obodo oyibo meme interview ahụ. Ọsọfịa so Ọsọfịa no, which is a good thing for us. I butere okwu Vasco da Gama ama mgbe ahụ maka ndị be anyị na-asị na anụ na-ada atụ nkịta egwu. Ọ dị m ka ọsọ Vasco bụ ndị ikekwe ọ bụrụ na maka na na-ekwebe mbe na-ekwebe abịa na-eme mgbe ụfọdụ egwu bọọlụ na Vasco ha na-esi ike maka na ma ndị isi Lagos ma ndị isi ebe ọzọ erute ha na Enugu ebe a na ha ga-adarịrị erutekwa ndị Vasco ha na-esi ọgwụ kọtụgoro anyị maka ihe mere o ji dị otu a bụ na anyị na Vasco mgbe anwa bụ ụmụnne ndị niile gba bọọlụ ka anyị si gbachaa bọọlụ gbaa ma Academicals ebe ọbụla sọsọ klọb na-abụ Enugu Rangers and Vasco. Even Vasco mgbe a ka akwụ ụgwọ ọnwa na everything ogufere mgbe anwa na-enye ha everything ha chọrọ karịa ndị Vasco mana ihe mebụ na ndị Rangers bịara bụrụ steeti team
na-eme ha ịbịakwa na Vasco mgbe anwa ọkwa ndị anyị niile gbakọ academicals n'ọdị ya anyị ma onwe anyị ndị ochie anụ anyị kpata bọọlụ anyị na ha ji esi ezigbo ike because ha marụrụ anyị ụlọ anyị marụrụ ha ụlọ so ha kakwa na anyị nwee supporters mgbe ahụ ogufere Vasco mgbe ahụ ha ka anyị nwee supporters na-eme. The only thing is that na ha jezi represent the state ha nara emezi ọfụma ka anyị nwa jee represent the state anyị na-aka ha eme ọfụma outside the state so no ya me mgbe andọ maka Vasco ka anyị ji enwezi ike preparation anyị ji adị very good maka a na-enye anyị ezigbo nsogbu so anyị echiche anyị ezigbo nsogbu anyị jisi ike pụta na Enugu steeti dị n'ime na anyị ga-eme ọfụma anyị ga-eme ọfụma. Ọ dị mma onwe mgbe o ruru ọ dịka gasị ka anyị gbagodo na Super Eagles ma Green Eagles mgbe gboo eruo mgbe ahụ mgbe ụfọdụ adị mmadụ 11 na-agba bọọlụ ndị ga-esi na Rangers dịcha ise kọtụkọtụrụ anyị maka ya ọ dịka gasị na ndị niile kacha agba bọọlụ bụ Rangers ka ha nọ a na-enwe ụmụ ekwuru ma ụmụ anya ụfụ n'ọnụ klọb ndị ọzọ ka ọ bụ kedu etu a na-esi kpakọọ ya nke bụ na ọ dịghị ka kịta a na-asị onye a bụ onye Igbo onye bụ onye nka erute na field ndị na-anọchi anya Naijiria ndị Rangers eru ihe dịka mmadụ 5 ya dịka nsogbu gị mgbe mbụ o nwere ihe a na-agbata na bọọlụ a na-apụ mgbe anwa anara ejeru masị ka ije nye bribe coach ka ije nye bribe ebe ọ ihe ụkwụ gị gbata ka a ga-ewere so mgbe anwa na talent anyị mgbe anwa enwere Green Eagles anyị dị very few clubs na-eme ọfụma na Nigeria IICC, Bendel Insurance, Canopilas, Yaza, Boatawazia to the level of Plateau United, Mbawa. Then I watched National Challenge Cup. I want a roof final. I then I got final with IICC or Bendel Insurance or Canopilas. So if one of these 4 clubs will bulk of the national team, Green Eagles, by then, I am a Roger Dika Rangers or Kachewo Tachamadi because I want the 3SC, IICC and Wakwandi Madina national team, other clubs, but I never was the number. Rangers in there.